ndị be anyị ekene m unu ndị be anyị ekene m unu nke echi nya zalụ n'ụbọchị taa achọ nka nkụzi olu maka ihe na-akpọ ndị otu akara ụwa ndị otu akara ụwa mmadụ ndị otu ma ndị otu akara ụwa gị bụ nwoke na nwaanyị gị na ha ji the same destiny ofu akara aka wee bịa ụwa ahụ ga a na-akpọ ndị otu asị na ndị otu akara ụwa asị na ndị otu na-enye onye ha nsogbu na ndị otu ya na-enye nsogbu kedu ịkpata eji enyelu gị nsogbu most people n'ụwa kịta nwee ihe a na-akpọ calling inwe calling ịlụrụ Chukwu ọrụ ije Chukwu ozi bụrụ onye ọrụ ọ bụrụ uche gị adọrọ na ya ebụrụ nwaanyị kụrụ asịrị na-akpagharị na-achọ famili ihe etisa ịdị arụ ya ndị otu ebido nyebe gị nsogbu ị bụrụ nwoke ọ bụrụ inwe calling ịlụrụ Chukwu ọrụ ije Chukwu ozi uche gị adọrọ na ya ndị otu nyebe gị nsogbu ahụ ka a na-akpọ ndị otu akara ụwa nwoke na nwaanyị gị na ha ji the same destiny wee bịa ụwa ahụ ka a na-akpọ ndị otu akara ụwa gị ịghọta ọ ka o si wee dị ha na-agbakwa ụta ọ bụrụ uche gị adọrọ na ya o nwere ka ha esi dọkarịa gị aka na ntị ka ị rụwa ọrụ ahụ ọ bụrụ uche gị adọrọ ya ha gbaa gị ụta ihe a na-akpọ ụtọ ọya na ụtọ ọnwụ ịyaba until you face your destiny ị bụrụ nwaanyị agbaa gị ụtọ ọya ị bụrụ nwoke agbaa gị ụtọ ọya ma ọ bụ ụtọ ọnwụ until you face your destiny rụba Chukwu ọrụ ịbịa n'ụwa ị na-aya agwọgide ama ngwọta gị emegide onye anwa nwụọ ha na-ebukwasịkwa mmadụ ya na-akpọ nkata ala ndị otu anọkata asị na onye a na onwekwu ihe na-emebie ọnọkata nwaanyị oyiba ara all of a sudden na-agba na-ayị ara enyekata ya ọgwụ gbakata ya ọgwụ n'owe ọ yuzozi ara for the rest of her life for the rest of his life ọ wee bụrụ ihe ndị otu emere maka gịnị destiny ya bụ ịzọpụta ndị mmadụ then ụfọdụ ụmụ nwaanyị nwekwa destiny to heal ịzọpụta ụmụazị ịzọpụta ọkọkọ famili ọ bụrụ uche ha dọrọ na ya ndị otu agba ha ụta ndị otu gbaa ha ụta a na-akpọ ụta ọya na ụta nsogbu ezinụlọ na ụta ọnwụ ike ụmụazị nwaanyị na-aga ọ na-enyi ụmụ ya ọ na-aga ọ na-enyi ụmụ ya na-anwụsịsị ịfụ ya kịta na-emegide di ya eroruda emegide ụmụ ya eroruda na-anwụsịsị ọ bụrụ ihe ndị otu mere ya because of what na o nwere destiny ịzọpụta ndị mmadụ mana uche ya dọrọ na ya ndị niile ọ kwesịrị ịzọpụta a na-anwụsịsị mana uche ya dọrọ na ya ọkụrụ asịrị na-akpagharị onye ka a na-akpọ ndị otu kedu ka esi amado ndị otu ka esi esetụrụ ndị otu iwe ka iweta ọjị ị na-ekpe ekpere isi ndị otu gị ọ bụrụ ọjị ka efu ọ bụrụ ịfụrụ ọjị ọ bụrụ apụ ọ bụrụ na ịfụrụ apụ ọ bụrụ mmanya ọ bụla ị na-ara ekebe ya isi ndị otu akara ụwa gị na-ekwe na ya bịa ṅụọ ihe ọ bụla ị na-eri ikpecha ekpere ị na-ekpe itiko ndị otu gị si ya bịa ṅụọ ha bịa soro gị ka ọ dịrị gị na mma ghọta ọ ka o siri one love okay it's me brother Peter Odera Sanko FM Ezemmuo Los Angeles California USA ka emesịa